Daalụ. Ndewonu, afọ m bụ Chioma Oji, aka Ada ndị Igbo. Achọrọ m iwetara unu tata ọtụtụ ilu Igbo. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Ọkụkụ si na ya kpụba isi ya ka nwa si awụnụ ya, ya kpụba ụtọrọ ya. The chicken says if he starts cutting his head just the way he loses his child, he will cut his brain. The moral lesson to this proverb is you don't react to every incident in life, you take life gently. Anọ n'elu enyo na-agba ijiji yari. A plan executed in secret marvels the most to the people. The moral lesson to this proverb is do not talk too much. Just start what you have in mind and let people see the outcome. Onye ma otu mmiri si wee banye n'opi ụgbọgụrụ. Who knows how water got into the seeds of the pumpkin? This shows the mysteries and the wonders of the earth. Some things in life are mysterious. Even your existence is mysterious. Am I correct? Hey. Thank you for watching this beautiful episode of the Igbo Proverb Friday with Chioma Oji. See you next Friday. Watch previous episode on my timeline. Please share, like, and follow. Bye.